abụ m nwoke na-aṅụta mmanya and ana m aṅụta mmanya ọfụma and mgbe ụfọdụ ṅụsịa mmanya bido na-akpa agwa m ekwesịrị ịkpa towards ụmụ nwaanyị ya tago mgbe ụfọdụ ṅụsịa mmanya adị m ama boundaries like ife ọbụla ụfọdụ nọ na sketi nchụba mana ihe a ka m na-eme nwekwa ebe ezigbo ọrụ na-akpata ego maka na mara gị na-agbọkwụba anyị ga-eso na-ebi ego afọ ana m atata anọ na-aṅụta mmanya very well so mgbe oge lụrụ ịnụ nwaanyị nchọba nwaanyị m ga-anụ ndị be anyị wee sị m chọọ nwaanyị na-ekpete ekpele ịghọta na ịghọtagolo nwaanyị na-ekpete ekpele nwere egwu Chineke mere nna amedibie na ọ ga-agbachi mụ na ya na-abịa ebe m na-aṅụ mmiri mgbe akwadoba chọta dọsịta mụ na ya na-abịa ọ sị m nne na this lady amụtagoro ya ụmụaka na ya wee bido wee nwakwa mmanya ka ya sara ọ sị m ya try ya try so much kwụsịlata ịṅụ mmanya before ya wee nụọ nwaanyị ya gasị therapy sef before ya wee nụọ nwaanyị so ya na-ama na-eji na-aṅụ na-ezo nọgidezi okwu ezie ya ṅụbakwa ka ya si aṅụ which bụ gịnị ịṅụbakwa ya ṅụsị anya na-akọghịrị chụwakwa nwaanyị magoro ụdị ife afọ ụlọ maka family si adụ so the thing bịa nyebe nwunye nsogbu nwunye bido ya na ya na-abụ were ya fịọchaba ahụ sọkwana ya ka na-afịọcha ya na-achụ nwaanyị na-aṅụ mmanya nwere ụdị ya ada eme ihe a na-ewute nwaanyị a ihe a na-ewute nwaanyị a ya na-atrai ito kwụsị na okwenye nkwụsị maka na-enwego two friends ya na ya na-agba na aṅụkọ dị mmanya nwunye na-esi ọnwụcha bido na-eme di eme ekpere na-eme so many things ya wee kwụsị mana kwụsịkwana ikwere ya udo na ya na-atrai ike ya ọsịbụ nna akwụ ya ahụ so na o nwezi oge olu nwunye wee sị ya na ọ ga-aga terapi ajụ ewere na-ese okwu na o bugodo ụzọ duru ejebe ekpere mmagolo ekpesi ekpere mba ọda awọ ndị mmadụ wee gwa bịa maka terapi ndị befa wee sị ya na bifo ya anọbịa terapi wọk ya na ya wee sị ya na ya chọrọ ichi ezi azụ na na terapi afọ bikos na ya na-atrai actually ya lọvụ famili ọsị m nne ewee chọta terapi ọzọ ebe a ga-eje ya ajụ na ya ma nje megide ya kwalụ ebido gaba terapi ọsị m ya wee gaa ọ bụ nnọọ na this very woman na-eme terapi is a nice person mara etu esi agwa nwoke okwu ọsị m like na ọnya na di bụ ife na-eme dị terapi na di n'obodo Igbo ya nwa na-eme n'ụlọ mgbe ụfọdụ ọ travel mgbe ụfọdụ ji ịta azụ ọ dịghị ha afọ so ọsị m they really touch their heart ya na enyi nwoke wee nọgide the woman wee sị ya na ya chọọ ka ọ confess ya ihe mmanya anụwa megorie ya mere ya na-regret ya wee bido wee confess ọsị m ya achụpụtago nwaanyị na-abụ na di mgbe ya na-aṅụ mmanya n'isiokwu like ngwagide ha okwu sagide ha isi dugogide ha nyegide ha ego ahapụ di ha ya promise kwere ya ga-anọ ha ma ha pụta mana ya nụrụ ọsị ha akpa ịghọtago so na ihe a bụ ihe ya mego ya wee confess cha the therapy wee sị ya isaida na o je confess alụ ndị afọ ọ chụpụtara na di like dife ife mere ọ na ọ confess to nwunye ka nwunye gbaghara ya ya wee kwelụ wee nata wee kọbalụ nwunye kọsalụ nwunye ọkwa ebe ya nọ wee nwee nsogbu na ihe anya na-akọla anyị nwunye wee sị ya na ọ ga-eje o jee gwa di woman na onye awa chụpụtara nwunye na di ya sị na ya ma nne ya na ọgago agarụ na ọgago aga nwunye jụọ ya na ya na-abụ were enwebe okwu nwunye si na iwu na ọ ga-aralụ mara ejife ma ije confess ife o mere nwaanyị ọzọ ihe ha wee jụọ na ya ma nne ya ọ na-esere ya na nwunye okwu ya sị na ya ma nne ya ọ bụrụ gị ị ga-eme ya ma na ya mere ajọ ife ya ma na ya gbasara marriage na ọ bụrụ na ya fọrọ ya asa ajọ ife na ya ma confess ọ sị bụ nne mana kịta na nwunye na-agwa ya sị ya na ọ ga-aralụ marriage fa na ije confess alụ di nwaanyị afọ nke o mere ọ rapụ di ọ ga-eme ya wee jekwube one of the woman wee luo woman wee kwakati nwere ife a na-akwa mmadụ ọkwarịa kwasị anya ọsị m nne kwasị anya ya wee yọbịa biko ya gbaghara ya biko ya gbaghara ya ji chụkwara ya yọgide ofukwalụ gbaghara ya nke ọzọ si na o nwere ife megide ka ya gbaghara ya n'ụwa
ịghọtara ya hapụzi ya nke afọ ya natakwa nwunye si mba na ọ ga-ejebe dife jee confess ya na ọnyanwa gbasara marriage fa na ọ bụrụ na o merie na a ga-ahapụ ya n'elu ụzọ nwunye ya ama nwetawuzi nwaanyị adaka nwunye ike na nwunye a bụka ezigbo mmadụ mana keke a ga-esi jekwuru nwoke ibie si ana ọnya anwa alapụtara nwunye na di nwunye eji ha keke a ga-esi mee ya ma mmenu ya na-eselofe okwu ya tago terapi bịa gwa nwunye na ya nwa bụ nwunye gbaghalị ya na chukwu agbaghalị gị nwunye jụ si na ya ga-eje confess na o nwere ike ya confess ya kịta na onwe nke anụbe nwaanyị na o nwere ike kpọchite nwunye ya azụ ọdụka nwoke ọ ga-anụ datịna ya lalụ nwunye kpọchileti azụ n'obodo ebe ka nke afọ na ya na-ayọ nwunye jụọ ya mụrụ ife a ga-eme ya kwesị ka ya wepụta ya ebe a ọ bụrụ ka ị ga-eje ya kwesịrị ije jee gwa nwoke ibie n'ọnya eziokwu na ya gwara umeala na ọ pụta na ya ga-amị ya mana ihe a niile bụ anya mmanya ịghọtago mgbe onye afọ pụtazara na ya nọ na ya nọ ife ma enu ọ bụrụ na onye afọ ada akwadobe ịhapụ di ka ị ga-esepụta maka na nwoke mmanya sịrị kepụta na ya ga-anụ but like if you think it the other way ifu na onye afọ chọbụrụ ole hapụ marriage wee chọkwa anya ya anara apụta here to claim right nọ ya mara ka ya si eme ife a I don't blame your wife. I don't. Yes, I don't blame your wife. Anything Geji will blame your wife. I don't blame her because no one you be a kitchen and I don't want to know the money na. So but asafa na the two can only sell and jije what they have. You can see me. Mana mbulu nwoke afọ iwe dasị m na ọ ga-echepụta nwunye m na di njide mma ebe afọ m ihe ga-eme ga ama ndosị mma ihe ga-eme ga ama ndosị mma even I don't think na onwe nwoke ga-agbaghalụ nwunye ya because of this because na nwunye ada eti mmiri ike nwunye abụrụ nwatakịrị mgbe nwunye eji wee kwelụ ọkwadobugo ịpụ wee kwelụ ọkwaghọtago ọ bụrụ na ị nọ na ya ọmara eji na ndọ hapi na-eme ọfụma nwoke a ga-asị gị pụta ịpụta mba nwoke amasị gị pụta ịpụta ọ bụrụ na edosara hapụ na ọ ife na-ala gị ọnya bụ na nwoke ọzọ akọnvinsi n'oge hapụ marriage that is one thing akpọrọ m ọdụ necessary na ịchụkwa mụ ọdụkwa necessary at the other side mana ebe ịyọgoro ndị nwaanyị biko I don't think na ijekwa ozi di ha necessary I don't know ọdụ maka oje kọnọdụ maka oje o kwesịrị ije kọnọ kwesịrị ije ndị be anyị daalụ